Igbo ndị ọma m ji eme ọnụ unu anọọna ya. Geenụ ntị nụrụ akụkọ nke taa bụ Tọzdee, abalị 23 nke ọnwa iri, afọ 2025, ahịa Nkwọ, dịka o si gbaa n'akwụkwọ dị iche iche. Abụ m Okechukwu Anyanwụ. Ọgbakọ ndị Yoruba ebigbola ndị agha Naịjirịa dọọ ha aka na ntị megide echiche ọbụla bụ ịkwatu ọchịchị ọhakarasị nke onyeisiala Bola Tinubu. Ha kwuru na ịhazigharị Naịjirịa bụ ụzọ ka mma iji dozie ihe ọbụla bụ nsogbu Naịjirịa nwere. Ọ bụ na Sahara Reporters ka akụkọ nke a gbara. Ndị uwe ojii anwụchiela Omoyele Sowore n'Abuja ma tụba ya n'ụlọ itiri ha. Ọ bụ na The Nation ka akụkọ nke a gbara. Na Vanguard, anyị nụrụ na onyeisiala Bola Tinubu eduola Prọfesọ Joash Agbupita n'iyi ọrụ dịka onyeisi oche ụlọọrụ INEC. Nke a na-eme otu izu ụka kemgbe a họpụtachara ya dịka onyeisi oche INEC. N'otu Vanguard ahụ, anyị nụrụ na ihe karịrị mmadụ 40 anwụrụpụla anya ebe ndị ọzọ merụchara ahụ site n'ụgbọ mmanụ tanka dara ada ma gba ọkụ n'okporo ụzọ siri Bida gawa Agaghị dị na kansụl Kacha nke steeti Niger. Na Sahara Reporters, anyị nụrụ na ụlọ ọrụ mba ụwa maka ụmụ akụkọ nke a kpọrọ n'okwu bekee International Press Center ekwupụtala mwakpo ahụ ndị uwe ojii Naịjirịa wakporo ndị nta akụkọ ahụ na-ese ihe onyonyo ngagharị iwe maka ntọhapụ nke Maazị Nnamdi Kanu. Na Channels, anyị nụrụ na gọvanọ steeti Niger bụ Muhammadu Umaru Bago ekwuola na o nwekataghị ka ya na ndị oji egbe bandit nwee mkparịta ụka negotiation ma ọ bụ ya kwụọ ha ụgwọ mgbapụta ransom maka ndị ahụ ndị bandit tọrọ atọrọ. Ọ sịrị na ime otu a ga-eme ka ndị omekome ahụ nwee obisi ike ma mekwa ka okwu enweghị nchekwa na steeti ahụ bawanye. Ụlọ ahịa Ekeọha aka na-arụ arụ n'Aba adaala dagbuo ọtụtụ ndị mmadụ ma merụchaa ndị ọzọ ahụ. Ọ bụ na Sahara Reporters ka anyị hụrụ akụkọ nke a. Na Daily Trust, anyị nụrụ na ndị ọchịnnama agbadasala otu onye agha Naịjirịa bịara izu ike na obodo Manzakwa dị na kansụl Patigi nke steeti Kwara, ya nọrọ ebe ahụ nwụọ pee. Akụkọ kwuru na onye soja ahụ baara ndị ọchịnnama ahụ mba megide ịchịgharị nnama n'okporo ụzọ nakwa n'ime ọrụ ndị mmadụ. Ha ejiri iwe gbanye ya ọnụ n'ala. Na The Nation, anyị nụrụ na ụlọ ọrụ ndị uwe ojii adọọla ndị uwe ojii aka na ntị megide ịrụ ọrụ na-enweghị onye ziri ha nke megidere iwu. Nke a gụnyere ịrụ ọrụ ọkpọnte nyere ndị wetara ego n'ụzọ na-edoghị anya, ife ha ka chi nakwa omume ndị ọzọ jọrọ njọ. Na akwụkwọ Punch, anyị hụrụ na otu jikọrọ ndị nkụzi mahadum Naịjirịa ASUU na mkpirisi bekee akwụsịla mfanye aka n'ụkwụ ịdọ aka na ntị nke izu ụka abụọ nke ha bidoro oge gara aga. N'otu akwụkwọ Punch ahụ, anyị hụrụ ụlọ ọrụ mmanụ Dangote ka ọ na-agọrọ ụkwụ ya na aka ya na ọ bụghị ya nwe ụgbọala trọk ahụ kpara mkpamkpa na kansụl Akoko South-West dị na steeti Ondo nke egburu opekarịa mpe mmadụ 8 tinyere otu nwaanyị dị ime ma merụchaa ndị ọzọ ahụ. Na Daily Trust, anyị nụrụ na ụlọ ọrụ ndị uwe ojii mba ụwa nke a kpọrọ Interpol na mkpirisi bekee anwụchiela mmadụ 96
bụ ndị na-ebugharị anwụrụ ike na ndị na-eme mpụ ndị ọzọ na Mali na obodo Afrịka ndị ọzọ. Igbo ndị ọma m hụrụ n'anya, otu akọha m n'ọnụ n'akụkọ nke taa bụ Tọzdee, abalị 23 nke ọnwa iri, afọ 2025, ahịa Nkwọ. Ka Chukwu chekwaa anyị niile n'abalị a. Onye ahụrụ n'abalị a ka ahụkwa ya echi. Aha m bụ Okechukwu Anyanwụ. Ndewonu.